Dimu sị na m bụ bad luck. Anụrụ m di mụ na dis guy ife anyị yele before wee nụba m bụ gịnị 4 years. N'ime 4 years afọ ka ọ gbara anị, n'ime 4 years afọ ka ọ golu moto, n'ime 4 years afọ ka ọ hayala ụlọ ebe mụ na ya na-abọbi. Ka m na-akọlụ na akụkọ kịta adị m ime. Ịghọtago? So, mana ka m nosialụ di afọ, o tesiri aka ndụ ibe afọ, arụbido nwụba di m. Marriage anyị dị only 7 months old. So arụ wee na-anwụ di m wee duli ya wee gaba ụlọ ọgwụ wee chekibe ka amala ife na-emie. Chekin afọ ka a na-echekizi, o wee bụrụ na di m nwere shuga. Excuse me. O wee bụrụ na di m nwere shuga, ọ sị m nne ihe a wee gbakasịa dis guy arụ. Ihe a kwụrụ ọtọ gwụ ya ike. Maka na elu o si eli nri dị too much, like ọ na-eli shuga anyhow. And na the ọya shuga afọ dị na befe ahụ, ịghọtago, mana ọ dezeli at all. So ka agwazili ya, o wee bido wee sọba ndị. Ọ sị m nne, n'ihe a bụ the first afọ ime ya na ndụ ya niile. Na afọ ime na-eru onugide o mebie ka onye ịmagolo onye dị ime izizi na ịma mma nke ị na-aya aya. Ọnọgide ya ọ na-agbụ ya isigharị arụ ọkụ ntanta nke na-ada enweta onwe ya arụ mgbaka. Tụma di ya ga-enetebezie ya asị nwaanyị dị ime ọfụ na ọkwanye nwa na-enetezi di ya. Nke ya siela ọsị na ọdọrọ mma. Ya sie ụfọdụ ọsị na ọsọkọ ụsọ. Ya sie ụfọdụ ọsị na ya manlie na o nwee shuga. Ọsị m nne ya wee na-ebugheli nwoke. Nwoke a wee kwụrụ ọtọ wee gbanwee. Na mgbanwe ọ gbanwere abụrụ that na o mere ihe a na o tibegi ya ife o, na ọ ka etiberi ya ife o, kama na mgbanwe ọ gbanwere bụ na o wee bido na-agwụ ya okwu etu a na ọ ga-akpọ nne ya, kpọọ nne ya, kpọọ kịtịkpa, kpọọ otulu, kpọọ amoosu, kpọọ ife niile, sọ kpọcha ya bebe akwa sị ọbịa yọba biko. Nka na-abụ ọyọ biko, nka na-abụ ọkwabago iyi, nka na-abụ ọyọ biko, nka na-abụ ọkwabago iyi. O sị m nne ọ na-akwado ya da etili ọnụ. Ya na-agwa ndị befe na ndị befe aghọtara ife a na-ekwu ntele mami ya wee bịa wee fụ nwa ya ebe ọ na-agwa ya okwu, mami ya wee na-eti si ya nwa m ihe a ka ebe anya ya mama dị bọyọ. Ọ sị m nne ka ihe a na-agwa m ihe a na o wee bọsị ya welu fon ya ọnụghị nle wee gaba afịa wee luo n'afịa ọ na-akpọ ya na ya zara na-agbago ka ime afịa na-adọ noizirila ebe niile. Mgbe a ji wee fụ wee kpọchighe ya azụ. O sị na o nwere ife a na-agwa mmadụ n'ụwa disman na-agwara ya, si na ya na-elusi ego, na ya na-eme nna, na ya na-eme ibie, na ha nkwụ ya ọkwale ya gbogo, ọkwale ya gbada, na onyogidela ọnyụnya ọgwakati okwu that day na sa akwa ka ya na-alụbetie. Tile afọ ime ya enwebe experience ya, arụ wee na-agbake ya, wee gwakọtazi anya nke ikpeazụ wee si ya nọ maka na ya nụrụ ya ka ji wee yaba ọya shuga, na ọnya butelie bad luck. Hey! Ya wee bee wee gosisiala ya ihe niile ọ nwere. Ya wee gosisiala ya ife niile ọ nwere since fa ji wee bido wee kwụba. Ọ sị m nne na that day ya besịela akwasị ya na ya nụsigo, na ya ga-anaba ya nwụọ n'oge elu ma onye jee na be enyi nwaanyị nọlụ duto na mami ya believe na marriage so much. Na mami ya as long as na nwoke ada eti gị ife na ị ga-anọ na marriage gị o. Akwa ịghọtago? Ọ sị m bọtụ n'ike ya ji ekpe agwụgie na ya na-achọ ịnwụ na ya marọ nke a na-aya aya, na ya marọ na etu ka afọ ime si eme mmadụ. Ịghọta na si m arụ na-agbakasị die, ọ na-agbasọ mba ya wee paakị ba akpa ya, paakị si akpa ya ka ya bụrụ akpa ya na nwoke nwa agbatakwa o sekpụla na yọbịa ya biko ya nana ya dọsọrị ya melụ nke nwa ya melụ nke nwa. Ọ sị m na dis guy na-ewe iwe ọkụ o, na ịma mma mmadụ ọfụma until gị na-ebili. N'eziokwu na fa ya 4 years, mana ọ dị eme ụdị omume mgbe afọ ha na-akwụ o. Ịghọtago na ọ ka agwasịala ya na o nwee shuga. Ịmagonu. Ọ sị m na ike gwụrụ ya, na ihe a na-eche kịta bụ na ya ga-ebulu akpa ya ka naba
wete afọ ime na ọ ka dịkwa too early. Ịghọtago? Maka na etu asa afụ die na o nwere ike mficha otibie ife dutoni ada asị ya okwu na bọsọ ọbụla anya ga-asị ya okwu na ya dụshọ na a ga-akụ ya gbu. Ọ bụrụkwa na ọ bụkọzi ajọ mmadụ nke etu afọ mana ya wee bido kịta abụgaribe onye nwere ọya shuga na ya na-akwa complain mana nke ibuzi stress niile do n'ọya afọ tụkwasị ya n'isi na nwa ya yabazini depression. This is 7 months of marriage o. Ka ebidogo kịta akpebe o. Ọya wee tụọlụ nwoke 30 something ya nwado 20 I think or 25 or 21 ka ya nwado. Just m sị ka unu solu m gee this story because adụsịrị m ya ọdụ wee sị ya nne gị nwee ndidi ga-ebezine maka ka ọ na-akọlụ m ọ na-ebe akwa sị m ya mụrụ n'etu ka marriage na-adụ sị ya nne ebezine na onwe ife nchọ ịgwa gị na this guy na ịgwa m na ọ dị emebu ụtọ ndịla sị na onwe shuga kichekie nakwa na arụ na-agbakasị di gị obele nwa ka ọ bụ wee ga-akwụsị ịṅụ mmanya kwụsị ile ife niile bụ ndị ya na etu ị nọ kịta eziokwu na ịdọọlịa ime mana ebe ọ na-echedo fa ndị mana ụmụ nwoke nwere obi nkatago try and manage ndosi anya ọdụsi a ka m gara iwepụtazi this story because na sometimes iweta m story ọ bụrụ na ọ ihe m ga-handle onwe I will just advise you. Some ga-ewetakwa m sị m just tell me your opinion ngwasị afa they will just thank me. Ihe nji wepụta nke a bụ ka ị malụ that etu ụwa si wee do ụwa anụ wee fere ihe a dị egwu o nwere ndị nọgo na marriage fa na 20 years 15 years 10 years without any sickness ị ma na complain ngwa chekizie this very lady now 4 months after marriage dị enwe sugar ihe a ka ọ ga-alụ for the rest of her life as long as na ha nọ together. Ịghọtago na mbụlụ this guy now you calm down and take care of this lady because ọ gwa m na shuga agbadago na-etritiche gị ọgbada kama na ịmako na ọ ka na-asọ nri and this nri ga-abụsị forever ada etinye ya ọnụ if not it will come back. Agbara ma this story will make sense to you guys but it makes a lot of sense to me. So many people have to be grateful about ebe fa nwetara onwe fa. So many people have to thank God n'ụdị life and the health ha nwee today maka na ụlọ amara ife ụfọdụ na-afụ ụfọdụ ndị mmadụ na-afụju anya ọ bịala onye ọjụ and anwana onwe again kpọ nwunye gị bad luck no matter what. Nwaanyị abatabe gị tụlụ ime ozugbo chena ọ dị izi onwe ndị nụrụ dị for years na-afọ afụrọ nwa ka gị bata tụlụ ime maka na arụ dala gị kwabịa ka m welie na-arụ mgbaka daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.